Ndewonu ndị bai ekene m unu anyị abịago ọzọ n'afọ Igbo Amaka TV inye unu ọtụtụ ife na-emegasị n'obodo anyị Naịjirịa. Oge anyị nọ kịta na-abụ oge gịnị, oge ngirigi na ihe na-emegasị n'obodo. Afa nka bụ Nwada Amarachi, mana chelunu na ọ bụrụ sọmsọm ga-anọ taa na o nwekwara onye ọzọ ya eso wee nọrọ taa wee kọọ akụkọ ogiji wee mee gịnị wee tụọ ụtọ ọfụma. Mana ka anyị na-aga n'ihu tupu onye abịa, hey ndị bai akụkọ mma kọlunu kịta na ya eme unu achị ọchị ọfụma. Na ndị omebi iwu apụtago wee si gịnị, wee si onye isi seneti ọ bụ na ọma wepụ onye isi ọchịchị Naịjirịa, ọ bụ na ọma wepụ ya n'oche, fanwa ga-ewepụ nyanwa bụ onye isi seneti n'oche. Ọkanka asọlụ unu ụtọ, mana ka njukenunu ndị na-eme ihu a ọkịta na ka unu mana unu ya etete n'ụla kemgbe ndị mmadụ na-ata afụfụ ihe na-emegasị n'obodo, ndị na-eyi obodo egwu apụtasịa wee na-egbugasị ndị mmadụ. Ọ bụrụ kịta ka unu ya pụta wee na-ekwu okwu. Biko ka anyị na-aga n'ihu, ndị agha ụgbọelu ka efe ndị a melụ na ndị a jere ebe ndị na-emebisi obodo nọ, ebe ndị na-eyi obodo egwu. Ha jeru n'ebe ha melụ gịnị, ebe ha nọ na Abuja Kaduna Expressway ma mee gịnị ma jidefa. Ọtụtụ n'ime fa melụ gịnị chọrọ igba ọsọ mana jidere fa. Ihe a melụ na ọnwa Ọgọst 8, 2022. Mana anyị amazi ebe anyị kwụ akwụ. Ihe na-emegasị nnọọ, ndị anọkọta nnọọ were obodo Naịjirịa wee mee gịnị wee kpọdo isi n'ala. Ndị bai kịta na ka mma si onye ya eso wee kwuo okwu a na ọ na-abata nnọọ mee gịnị unu dọọdị. Ihe a ka bụ oge ngirigi n'afọ Igbo Amaka TV. Afa m bụ Maazị Ifeanyi. Enwere akụkọ nchọrọ ịkọlụ, mana tupu nkọlụ na akụkọ a legodu n'anya na ihe onyonyo na na-egosi kịta. We have a case of human trafficking, sales of a child, arrest of suspect, and recovery of the baby. Ndị uwe ojii ejidele nwaanyị na-achọ ile nwa ya. Nwaanyị na-achọ ile nwa ya nọrọ sọsọ izu ụka abụọ ka jụrụ nwaanyị na ajụjụ ịma ihe nwaanyị na-akụ afụfụ nọ n'obodo Naịjirịa agụle. I want to save my baby because I'm suffering. Ka nwaanyị na-achọ ile nwa ya, ọ gara gafu dibịa oyibo wee gwa dibịa oyibo na na-achọ ile nwa ya. Dibịa oyibo wee jụọ ya gịnị mere ị chọrọ ile nwa gị, ọ gwa ya na ike agwụgwụ ya. Dibịa oyibo wee jụkwa ya ego ole ị chọrọ ile nwa gị na, ọ gwa ya na achọ ile nwa ya nde naira 2. Nde naira 2 ka achọ ile nwa ya, nke ndị oyibo na-akpọ 2 million. Ka ndị ajụjụ na-ajụ ya na-ajụzi ya si onye bụ nna nwatakịrị na ịchọ ile. Nwaanyị na-asị na amalụ. Nwaanyị na-asị na amalụ onye bụ nna nwaana. Ha jụkwa ya ọzọ, ọ bụ sọsọ nwaana ka ị were? Nwaanyị na wee sị mba, na o were ụmụ anọ ọzọ. Ha wee jụzikwa ya ọzọkwa, isi na onye bụ nna nwatakịrị. Ihe a ga-emepe anya anyị ka anyị mara ife ndị mmadụ na-eme n'obodo anyị Naịjirịa. Anyị ma na agụụ dị n'obodo, mana ife na-ajụ bụ kedu ife ga-eme nwaanyị ga-amụ nwa wee wele nwa ya gị ile. Ike kwuru. Ngwanụ ka anyị na-aga n'ilu ka nwa ada bịa were ọnọdụ ya. Nka bụ Maazị Ifeanyi na-abịa. Ndị bai ka anyị na-aga n'ihu, onye isi media and communication Tinubu campaign apụtago wee na-ayọ onye Labour Party họpụtara nyawa bụ Peter Obi wee na-ayọ si biko nyaje do ndị na-akwado ya n'azụ, nyaje do ọfa aka na ntị na ha na-eme gịnị, na ha na-ewepụta ọtụtụ ozi na-adọrọ mma, ọtụtụ ozi bụ asị. Ọ na-ekwu nke wee na-asị na ndị na-akwado Peter Obi na-atụ asị na odilifa amamme gịnị, odilifa amamme ka ha merie na ndọrọndọrọ ọchịchị na-abịa n'ihu 2023. Biko ndị na-akwado Peter Obi n'azụ meru ndị na-eso APC bụ Tinubu ama win. Ajụjụ ka m jụrụ,
ọzi na ụjọ na-atụzifa ka ọ gịnị ka anyị hapụgodo akụkọ nke a ka anyị na-aga n'ihu. Unu ma onye na-eme nkiri eji Nollywood wee malụ apụtago wee si ụmụ akwụkwọ nọ n'ụlọ anyị apụta wee tụle ndị APC. Onye na-ekwu nke a bụ Frederick Leonard pụtalụ na Instagram ya wee na-ekwu nke a wee na-asị ụmụ akwụkwọ anyị eme ntinye aka ihe gbasalụ election 2023. Ndị bai ọkwa ifulu afọ na-abịa abịa ya akpọtụ ihe na-emegasị n'obodo kịta ya eme onye ọbụla mụrụ anya. Ka anyị na-agakwa n'ihu ndị bai o nwekwara akụkọ nchọrọ ịkọlụnụ ihe a mere na-epe n'Ikeja n'obodo Lagos. Ndị ụlọikpe amago ofu ụkọchukwu ikpe amaghị ikpe si anọ ya anwụ. Gịnị kpatara ndị ụlọikpe a jiri eme ya ikpe amara ikpe maka na ụkọchukwu a jere mee gịnị o jere gbuo nwatakịrị nwoke n'ahọ 2017. O buru nwatakịrị nwoke ama befie isi alụ o befili isi nye ya n'ụlọ ụka ya. Ejidere nwoke a n'afọ 2017 ma n'afọ 2022 ka ndị ụlọikpe pụtara wee sịa nwoke na ya anwụ maka na gịnị ogbu mma na-esi na mma ana ọgba egbe na-esikwa n'egbe ana. Ndị bai unu fie aka n'anya ọfụma mara ụdịrị ụka ị na-eje n'ọtụtụ ụka a na-afụgasị n'obodo anyị bụ Naijiria adọrọkwanụ mma. Ka anyị na-agakwa n'ihu onye isi Plateau steeti apụtago wee sị na pope agwaboro ya nyajụ nhọpụta ndị APC nyere ya. Nhọpụta enyelu onye isi Plateau steeti a bụ ka ọ fụ maka ihe niile gbasalụ kampen APC. Ihe melu nwoke a ji wee na-ekwu okwu a bụ na unu mana ndị APC wepụtalụ Muslim ticket mana nwoke a sị na ebe pope agwaboro ya si anya lituo maka na ọ bụ onye night n'ụlọ ụka anọkwu ya gbagotelu na night na ọtụtụ ndị mmadụ na-ekwu okwu na-asị ya na ife o mere adịrọ mma mana sị na ebe pope asị bọrọ ya mba ọ ya kwụdosi ike na nhọpụta enyere ya na nso nso a. Ndị be ọhago m otu a n'ọnụ mana tupu mmechi akụkọ a mma gbabatakwa Maazị Ifeanyi ya bịa ka onye kwa akụkọ nke ya. Ndị ọchịchị etiti apụtago bịa na-ayọ ndị asụ unu mana ndị bụ ndị asụ na-ayọ ndị asụ ka ha nwee ike ịga imepe ụlọ akwụkwọ mahadum. Ndị ọchịchị etiti apụtagokwa bịa na-ayọkwa nne na nna na ụmụazị na ha pụta bịa yọọ ndị asụ ka ha nwee ike imepe ụlọ akwụkwọ mahadum. Ife na-ajụ bụ ndị a na-ekwu na ewere ego ha ji akwụ ndị asụ ụgwọ ka ọ bụrụ onye isi ala anyị gara Niger Republic wee gonye ha ụgbọala. Ndị nne na nna kedu ifu nche na okwu a ndị ọchịchị etiti bịara abịa kwuo gbasara ndị asụ? Ngwanụ anyị na-eche ka anyị na-ele anya. Maazị Chelu Nwa ada kedu ife mere? tupu anyị na-ene anya Maazị obi adọrọkwana Kedu ife mere nwa ada? Maazị na ndị na-ekili anyị ada pinye aka n'ebe tiri subscribe. Ya bụ eziokwu ya akụkọ ziri ezi. Biko ndị be anyị nne na nna na-ekili anyị nwa okorobịa na-ekili anyị nwa agbọghọbịa na-ekili anyị na-ayọ unu wee na-asị biko onye na-ekili ya kilie ya na njedebe okilicha nnọọ ya megini ya je ebe ahụ etiri subscribe ma pinye aka nyanụ ma subscribe anyị na-asịkwa unu ka unu kwupụta obi unu na akụkọ a niile anyị na nke a na-akpọ comment section. Ihe a biko ka anyị na-ayọ unu maka na Igbo dị mma Igbo amaka. Ngwanụ ọ ga-adịzi n'oge ọzọ. Afa m ka bụ Maazị Ifeanyi.
afamuka bụ nwada Amarachi. Anyị na-asị unu nọrọ ọfụma.